Ndewonu ndị ebe anyị, ndewonu. Ọ bụ nwa unu nwaanyị ihe dị nwa afọ Igbo. Abịakwala m ọzọ n'ụbọchị nke taa iwetara unu ahụike ndị Igbo. N'ụbọchị nke taa ihe anyị ga-eletụkwa n'anya wụ ihe a na-akpọ afọ na-arịgo n'obi, ma ọ bụ nke ndị oyibo na-akpọ hiatus hernia. Okay, so or hiatal hernia. Okay. So yeah, hiatal hernia, ọ na-emekwanụ ọtụtụ ndị mmadụ. Ọ na-eme ọtụtụ ndị mmadụ. So this hiatal hernia, ọ bụkwanụ mgbe akụkụ afọ mmadụ, right? Mgbe akpa afọ ebe ha irie nri ya osi na ihe a na-akpọ opi nkọlọ ma ụdị esophagus ga-abịa banye na akpa afọ ụdị stomach. So mgbe part of the stomach pushed through bịa gafeta ebe o kwesịghị ịnọ, bata ebe a na-akpọ diaphragm, ụmụ muscle ị na-eku ume, muscle ahụ n'ebe elu obi gị ebe a wụ the diaphragm. So mgbe part of the stomach ahụ akpa afọ batara si n'ebe diaphragm ahụ nupụta bịa nọrọ ebe ahụ o kwesịghị ịnọ, ọwụ ya wụ hiatal hernia. So enwere m picture, ihe onyonyo m ga-ezi lekwe, ọ bụ na ị ga-ahụ manya. Nke a wụ nnọọ ebe ihe a wụ the diaphragm, that muscle ọ ya nọ here. Here the esophagus, irie nri si lofe ya ya osi ebe a bata before ya batazie na afọ gị. So ọ bụ na ị ga-ehụ afọ bụ this part nọ here. Ị na-ama mmụọ ọ dịchakwa, ị na-ahụmakwa ya nke ọma ebe a. So ya si n'ebe ahụ ya bata n'afọ. Okay, so esophagus, enwenu the diaphragm, but the muscle ahụ ị na-eku ume, muscle ahụ ị na-enotisi na-emove up or down ma iku ume n'elu afọ gị, ya wụ the diaphragm. So then enwekwa ihe a na-akpọ hiatus. So that hiatus ọkwa n'ebe a dịka ebe junction here, ebe esophagus na the stomach joining right here. So a na-akpọ hiatus, esophageal hiatus. Then abịa nwerezie nke a na-akpọ lower esophageal sphincter nọkwa here, ya bụ nke that valve ọkwa muscle too, or valve, you know, dịka irie nri ya omepe, nri banye ya omechie. So onwegasị condition ụfọdụ mmadụ na-enwe dịka nke anyị kwuru n'ụbọchị gara aga ọ izuụka gara aga bụ gastroesophageal reflux disease, bụkwa na sphincter ahụ bịa dị loose, ọ dịzighị strong. So onye nwekwara hiatus hernia, ọ ga-emekwa affect that sphincter nọ there. Alright, so lekwanụ hiatal hernia, si ihu n'ebe esophageal sphincter ahụ nọ here. Lekwanụ ebe stomach, si stomach ihu na ya awa akpa afọ akpa nri. So lekwa otu o si n'ebe diaphragm ahụ nupụta here. Si agwara m gị na that junction nọ there, ọ wụ ebe the esophagus mbụ opi nkọlọ ma ọ bụ tube ahụ nri na-esi agafe, ebe ahụ ya na afọ bịara join, ya na-akpọ hiatus. Ọ ebe aha ahụ hiatal hernia si bịa. Okay, ebe ahụ si pụta. So akụkụ afọ ahụ bịa nupụta si ebe ahụ gafeta, lekwa ya ebe ọ ya wụ hiatal hernia. Okay, alright, so ugbu a ya akọwachana ma ọ bịa describe ihe bụ hiatal hernia. Alright, so lekwanụ some of the things nwere ike cause hiatal hernia. Enwere a lot of things nwere ike cause hiatal hernia. Enwekwa genetically, enwekwa ndị agbụrụ ha gasị o mekwara nne ya, o mekwara nwanne ya nka, but some of the things nwere ike cause ya, some of them were some things that I nwere ike imenwu avoid or fix. Some of them nwere ike anya ga fix, we may not be able to fix. So nri bụ oke fat, nri bụ oke abụba. Okay, so nri bụ oke abụba nwere ike ilidikwa na that, because ema mgbe those muscles bịa dị weak, do lose, afọ ahụ nwere ike pụta, akụkụ afọ ahụ bịa nupụta si ebe diaphragm pụta. Alright, so nri nwe oke abụba, ibu oke ibu, nke ibu oke ibu nwekwara ike ime ya affect. Alright, old age, ịbụwa dimkpa,
nwekwara ike ime mmadụ enwe hiatal hernia ịma. So mmadụ metawa dị mkpa muscles ahụ nwere ike bịa ike agwụ ya like ọ gaghị adịcha mazi strong. Ịṅụ oke mmanya dị caffeinated, so mmanya dị caffeinated bụ such drinks dịka minerals, ụfọdụ na-akpọ ya soda. Okay, so those things, ọ dịghị mma for the esophageal sphincter, so nwere ike losing those things. So then akụkụ afọ ahụ agafetazie bịa nọ n'ebe o kwesịghị ịnọ. Ịṅụ cigarette, ise anwụrụ ọkụ, that thing dị bad, please. Ọ bụ na ị na-ese anwụrụ ọkụ ma ọ bụ n'ime onye na-ese anwụrụ ọkụ, biko jisi ikele m otu gị isi kwesị ya, because nsogbu ọ na-akọsụ, nsogbu ọ na-akpata ọ gafere oke, ọwụdị agadi ịkụta nwunye akụta sef. Ọ poison ka ha tinyere na ahịa ahụ na-ere, they just wanna sell, okay, ọ just ka ere ahịa. Okay, ndị ahụ na-eme siga gaa jụọ ha na family ha anaghịghị aṅụ ya because ha ma ihe ha tinyere inside. So o nwekwa ụfọdụ ọgwụ gasị, some ọgwụ nwere ike ịkọsị ya, so onye na-aṅụ ọgwụ ya echeke the side effects, but mgbe ụfọdụ before doctor enye gị ọgwụ, ọ ga-eweigh the risk and the benefit. So okay, so anyị ekwutucha n'ihe ndị nwere ike ịkpata ya ọ ịkọsị ya. So olekwoti gị isi hụ mmadụ ga-amara ma ebi na o nwere ya. So ọ wụrụ ọkwa some of those things na-eme for onye nwe esophageal reflux disease, ọkwa kind of the same things ka ị ga-ahụ. So enwere ike mee ka nri onye ahụ riri eri ọ pụtara. Remember, muscle ahụ nọ adịla weak, so because na that part of the stomach akpa afọ nupụtara si ebe hiatus nupụta, so ya emezie that lower esophageal sphincter ado loose, do weak. So then nri mmadụ nwere ike rie nwere ike pụta. Then dysphagia, so mmadụ nwere ike rie nri ya na-enwe gasị obi ebe a na-afụ ya ụfụ, ma ọkwanụ dysphagia na nwere ike ọ ga-ekwe agafe ọfụma, irie nri ya dịka ọhagide na ọ na-adaba ọfụma. So o nwekwara ike bụrụ o nwere ike bụrụ hiatal hernia kpatara ihe ahụ. Ibi oke nkọ, nke or belching, nke nwekwara ike because gas na-achọ ịpụ from there. Pain, like I said, mmadụ nwere ike na-enwe pain ebe a. Ụfọdụ sef o nwere ndị na-eme ya dịka ha iku ume a na-arụ onye ahụ sef, so mgbe ụfọdụ sef mmadụ nwere ike richaa nri ya dịka ọ na-adị difficult for the person iku ume, ya dịka ọ na-ara ya ahụ iku ume. So then iji nwayọọ like erila nri ebe o buru ibu, because already nsogbu dị ebe a. Nke nsogbu dị ebe afọ ahụ na ebe elu afọ. Okay, so remember na ya muscle eji eku ume nọ there, so then plus nke akpa nri nọ there, so ọ ga na-eme ma iku ume affect. Alright, so yeah, like I said, obi ga na-enwere ike na-egbu onye ahụ mgbu. Mgbe ụfọdụ ka o nwere ike mmadụ onye ahụ ripụ nri, ozugbo iripụrụ nri ga-enwe that, it's like it dịcha gị comfortable, maybe the pain nwere ike na-eme gị mgbe ahụ. Even ịnọ nọ sef, nwere ike ịnọ nọ, let's say na idina n'ala like flat, dina n'ala flat, otu o nwere ike nye onye ahụ nsogbu. Alright, so enwegasị some things a na-eme, doctor nwere ike gaa nyoo were ihe onyonyo ka ọ dị sure mara ma onye ahụ o nwere hernia. Mgbe ụfọdụ sef without that, even though doctors they will always do a test ka confirm, but from ihe onye ahụ na-akọrọ gị na-emegasị, enwere ike nwaanyị dị ya na ọ ga-awụ that hiatal hernia, but ọ bara uru na-emekwara test ka confirm. Okay, then ichekie ihe onye ahụ na-erigasị. Alright, o nwere ike onye ahụ manage ihe ọ na-eri, o nwere ike ya feel better. Alright, so erila oke nri buru ibu at one time, just iri nri iritu ga-akwụsị ka ọ hapụ ibu oke ibu. Okay, ya bịanyegide mmadụ ebe a, bịanyezie nsogbu. Remember, ma afọ, akpa afọ, ma pink color, the tube, and then diaphragm eji eku ume. So ihe hiatal hernia ahụ ebe ahụ ka ihe niile ahụ nọ, ịghọtago. So irie nri erila ya ebe o buru ibu, then erila nri
erila nri for 3 hours before gị alaba ihi ụra. So let's say ọ bụ na iriri n'ebe 7 abalị, okay, and ị na-achọ ịlaba 10 o'clock abalị, okay, so erizila nri ọzọ. So nye onwe gị, after irichara nri abalị, nye onwe gị ebe 3 hours before ga alaba. So adịla iripụ nri ga alaba. So nwere ike ime gị ị ga-efili good, symptoms nri ya dịka nri idideri ọ na-apụta, nwere ike obi aha afụwa gị ụfụ, those things nwere ike mee happen, okay. And iripụ nri, agala iripụ nri ga-edina n'ala because ma gravity na help. So at least iripụ nri nọ n'ọdụ, makwa na onwe ihe ị na-eme gagharịa ka nri ahụ nwere ike hapụ ọfụma before gị ehi ụra. Welitekwa bedi gị ma were mebi pilo, okay, tinye na akwa bed wa akwa, tinye ya ka ị nwere ike balance ya ọfụma. Welite isi gị elu ma ị na-ehi ụra ka ọ hapụ ịdị flat. And then ọ bụrụ na ị buru oke ibu, jisi n'ike na-agagharị, eme exercise, n'ikeep onwe gị dị busy, na-emegharị ahụ ọfụma, then erila oke nri ka onye ahụ lee ma ọ ga-awụchatụ, ọ ga-enyekwa aka. And then onye ahụ ọ bụrụ onye na-emekwa exercise, ọ imewe exercise emena nke ga-adị too much, okay, ime nke ga-adị too much, alright, o nwekwara ike ịkọsụrụ mmadụ maọbụ ime ya aggravate the hiatal hernia, okay. So remember, hindi a muscles. So you pull your head too heavy, you nwekwara ike ya push kwuo ya forward, ya pụtawa that hiatal hernia. So mmadụ nwere ike inwetakwa through something like that. So then you efe dị too tight, okay, you efe dị too tight, all right. And then enwegasị ọgwụ, beta abịa n'ọgwụ, I always recommend na ịgakwu na onye dibịa bekee gị ka o nyere gị aka n'ọgwụ. Enwegasị ụmụ ọgwụ like m kwuru mgbe ahụ m kwuru ihe gastric esophageal reflux disease, ekwutugasịrị m ọgwụ ma ndị a na-akpọ antacid, ma ndị a na-akpọ proton pump inhibitors. So some of those medications, ha nwere ike help, but again, gakwuna onye dibịa gị ka o ya aka mara ọgwụ nke ga-adịrị ahụ gị mma, okay. So then a na-enwekwa surgery. Ọ bụrụ na onye ahụ metụgasịcha ụmụ ihe ndị a, ọ bụrụ na oye maghị aka ọfụma, then enwere ike mee surgery ha na-akpọ fundoplication, alright. So doctor gị ịgwazi gị, after mechara and after try all these things, ọ bụrụzie no surgery, okay, emezie that surgery. Ọkwanụ ha abịa weta ebe afọ ahụ, ebe elu afọ ahụ, abịa wrap around the esophagus, around that open color. So ebe elu afọ ahụ, so ha eweta abịa wrap ya around the esophagus. Even on a help to make that lower esophageal sphincter too tight, okay. So but doctor ga kọwachana gị, onye dibịa ga-akọwara gị maka the surgery, okay. So maka ha nwere different types, enwere sin fundoplication, nwere ka ha na-akpọ toupee fundoplication. So dependere how arapụrụ ya all the way through, makwanụ kind of, not all the way through, but ozi onye dibịa ga-akọwara gị maka nke ahụ. So otu a ka m ga-akwụsịkwa n'ụta maka ihe gbasara hiatal hernia. Again, ọ na-emekwa a lot of people, so ọ na-eme a lot of people, ọ dị very common, okay. So ọ bụrụ onye na-enwegasị ụfọdụ ụmụ symptoms ndị a mkpọtụchara ahụ, nwere ike ya dịrị ya possible, biko ya gakwuru onye dibịa ga kelee ma ga-emetụgasị ụmụ test mara ma ọ wụ the hernia, makwara no the next step a ga-eteki, okay. Again, onye ahụ metụcha all these things mkpọrọ aha the lifestyle changes, lose weight, those things, adịla eri oke nri at one time, iriwe na welite ihe nwụna welite pilo gị, erila nri late before laba, onye ahụ metụgasị all those things, lifestyle changes, o nwere ike help ọ bụkwa na help, then onye ahụ gakwuzie dibịa dị bekee kelee ma a ga-emezi surgery were fixie the hiatal hernia. Okay, aga m akwụsị ebe a. I'll stop here.
ngwanụ biko unu jisie ike unu nọrọ nke ọma jisinụ ike ga-emesịa.